Hello, my name is Yvonne Mbanefo. I'm here with another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Azịza. Azịza means broom. Learn how to say it by repeating after me. Azịza. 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 You won't know how to say it unless you practice. Now we'll look at some examples of sentences using Azịza. O ji azịza aka aza ụlọ ya. O ji azịza aka aza ụlọ ya. O ji azịza aka aza ụlọ ya. Onye hapụrụ azịza ebe a? Onye hapụrụ azịza ebe a? Onye hapụrụ azịza ebe a? Nwanyị a na-aza ihu ụlọ ya. Nwanyị a na-aza ihu ụlọ ya. Nwanyị a na-aza ihu ụlọ ya. A na-ere azịza ndị a ere. A na-ere azịza ndị a ere. A na-ere azịza ndị a ere. Azịza. Azịza. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.